Akwụkwọ mbụ nke Samuel isi nke 12. Samuel wee sị Izrel niile, lee, egewo m ntị olu unu n'ihe niile nke unu sịrị m, wee mere unu eze. Ma ugbu a lee, eze ahụ na-ejegharị n'ihu unu, ma mụ onwe m aghọwo agadi na onye isi awọ. Ma ụmụ m ndị ikom, lee, ha nọ n'etiti unu, ma mụ onwe m ejegharịwo n'ihu unu site na mgbe m dị na nwata ruo taa. Lee m, gbagide m ama n'ihu Jehova na n'ihu onye nke ya e tere mmanụ. Ọ bụ ehi onye ka m naraworo, ma ọ bụ ịnyịnya ibu onye ka m naraworo, ma ọ bụ onye ka m megbuworo, onye ka m zọpịaworo, ma ọ bụ n'aka onye ka m naraworo ihe mgbapụta iji zọpụ anya m n'ahụ ya. M ga-enyeghachikwa unu ya. Ha sị, i megbughị anyị, ị zọpịaghịkwa anyị, ị naraghịkwa ihe ọbụla n'aka nwoke ọbụla. Ọ sị ha, onye a maka Jehova bụ m imegide unu, onye a maka onye nke ya e tere mmanụ bụkwa taa, na unu achọtaghị ihe ọbụla n'aka m. O wee sị, onye a maka anyị bụ, onye a maka ọ bụ. Samuel wee sị ndị Izrel, ọ bụ Jehova nke mere Mosis na Erọn ndị ndu, nke mekwara nnụnụ ha ka ha si n'ala Ijipt rigota. Ma ugbu a guzonụ onwe unu ka mụ na unu wee kpee ikpe n'ihu Jehova banyere ezi omume niile nke Jehova nke o mere unu na nnụnụ ha. Mgbe Jekọb batara n'Ijipt, mgbe nnụnụ ha tikuru Jehova mkpu, Jehova wee zite Mosis na Erọn ndị mere ka nnụnụ ha si n'Ijipt pụta, meekwa ka ha biri n'ebe a. Ha wee chezọọ Jehova bụ Chineke ha. O were nye ha n'aka Sisera, bụ onyeisi ụsụ ndị agha Hezua, na n'aka ndị Filistia, na n'aka eze Moab. Ha wee buso ha agha. Ha wee tikuo Jehova mkpu sị, anyị emehiewo n'ihi na anyị ahapụwo Jehova wee fee Bealim na Ashtarọt ofufe. Ma ugbu a napụta anyị n'aka ndị iro anyị, anyị ga-efekwa gị ofufe. Jehova wee zite Jerubbaal na Bedan na Jefta na Samuel wee napụta unu n'aka ndị iro unu gburugburu. Unu wee biri na ntụkwasị obi. Unu wee hụ na Nahash bụ eze ụmụ Amọn biri megide unu. Unu wee sị, mba, kama otu eze ga-abụrụ anyị eze, ma Jehova bụ Chineke unu bụ eze unu. Ma ugbu a lee, eze nke unu họpụtaworo, onye unu rịọrọ m n'aka ya. Ma lee, Jehova emewo ka eze na-achị unu. Ọ bụrụ na unu atụ egwu Jehova, ọ bụrụkwa na unu efe ya ofufe, wee gee ntị olu ya, ọ bụrụkwa na unu anapụghị isi n'okwu ọnụ Jehova, ọ bụrụkwa na unu anụpụghị isi n'okwu ọnụ Jehova, kama na unu ga na-esogide Jehova bụ Chineke unu, mụ na onwe unu ma eze unu kwa, nke bụ eze unu, ọ dị mma. Ma ọ bụrụ na unu egeghị ntị olu Jehova, kama unu na-anụpụ isi n'okwu ọnụ Jehova, aka Jehova ga-adịkwa imegide unu otu ọ dị imegide nnụnụ ha. Ugbu a kwa, guzonụ onwe unu hụ ihe ukwu a nke Jehova na-eme n'anya unu. Ọ bụ obibi ọka wit taa. M ga-akpọku Jehova, ọ ga-enyekwa egbe eluigwe na mmiri ozuzo. Marakwanụ, hụkwanụ na ihe ọjọọ unu hiri nne nke unu meworo n'anya Jehova, n'ịdọrọ onwe unu eze. Samuel wee kpọkuo Jehova, Jehova wee nye egbe eluigwe na mmiri ozuzo ụbọchị ahụ. Ndị Izrel niile wee tụọ egwu Jehova na Samuel nke ukwuu. Ndị Izrel niile wee sị Samuel, kpere anyị ekpere, kpere Jehova bụ Chineke gị ekpere banyere ndị ohu gị, ka anyị ghara ịnwụ, n'ihi na anyị atụkwasịwo ihe ọjọọ a na mmehie anyị niile, n'ịdọrọ onwe anyị eze. Samuel wee sị ndị Izrel, unu atụla egwu, na onwe unu emewo ihe ọjọọ a niile. Naanị unu ewezugala onwe unu n'iso Jehova, kama were n'obi unu niile fee Jehova ofufe. Unu ewezugakwala onwe unu, n'ihi na mgbe ahụ ka unu ga na-eso n'azụ ihe tọgbọrọ n'efu, nke na-adịghị aba uru, nke na-adịghị anapụtakwa. N'ihi na ihe tọgbọrọ n'efu ka ọ bụ, n'ihi na Jehova agaghị ahapụ ndị ya n'ihi aha ukwu ya. N'ihi na Jehova ekwewo ime unu ka unu bụrụ ya otu ndị, mụ onwe nkwa, ya bụrụ m ihe arụ, bụ ka mmehie megide Jehova na ịgha ikpe ekpere banyere unu. Ma m ga-agọzi unu ihe n'ụzọ ahụ dị mma nke ziri ezi. Naanị tọọ n'egwu Jehova, were obi unu niile fee ya ofufe n'eziokwu. N'ihi na leenụ ihe ukwu o meworo n'ebe unu nọ. Ma ọ bụrụ na unu eme ihe ọjọọ na-aga n'ihu, a ga-ekpochapụ unu, ma unu onwe unu, ma eze unu.